obodo Enugu steeti agbarigo. Anyị chekwe na ọsọsọ Anambra ka ụdị ihe a na-eme. Shortly did we know that na Enugu state is not safe for the citizens to stay. You can imagine the scenery, the evil that took place in Mbandi Ono. Nwadibia. Ndụ nke ya bụ ihe dị mma dị ndụ, ndị ọzọ dị mma eji chụọ aja. Egbu ndị mmadụ atụkpu ha na pit. Edi ha na ndụ. Ejide nwaanyị jewe nwunye mmadụ jewe ejide ya. A na-eme expect, ndị bịa na-eme expect ka ọ lọta nwaanyị dị ime. Ya tụkpuo ya na pit. Crown ya gbayi ya aka, gbayi ya n'onu, gbayi ya n'aka. Si na echiri eze nwaanyị ya jewe gbadawazie obodo ndị mmụọ ji lụwa ọrụ, gụwa anọdị n'obodo ndị mmadụ na enjoy, buru ego na-aga okeshọn ma nke akpọ gị ma nke na-akpọrọ gị, je na-aga n'ihe ga-enu akpọ aza ichie million, aza ichie billion, egofu moto, arụ ụlọ nka isi ndị ọzọ, ndụ ndị mmadụ bụ ihe dị mma iji wa foundation, bụ ihe dị mma ịtụkpu na pit, bụ ihe dị mma ị na-awụ wugide simenti, onye ha sọfaketi ekechi ya kakochie ya ụkwụ, ọ na-ebe akwa ya emetụ ọdịgị n'obi. Aka na-ekwu unu wee grup a na-akpọ nde iri atụ egwu. Unu na-eje atọta mmadụ, unu na-eje atọta nwoke, atọta nwaanyị. Onye ọbụla bata na be gị, ị na-esi na ị na-eme dibịa, mana onye ọbụla bata na be gị efugokwe o. When we say that all that glitters are not gold, I thought that we are making mistake. But n'ezie na Enugu steeti chi ejigo n'oke efifie na mbọ. Have you seen it? Soludo dịkwa na mbụ fugide ihe ụmụ dibịa na-eme na Anambra, si na ihe edori ya anya. Nke bụ na nwa dibịa ga-apụta o buru more than 10 million oje na occasion ọgha kpọọ ya. Ogo G-Guard, Ogo Bentley, Ogo Rolls Royce, Ogo Formatic Benz, ọgba expensive exotic cars, XUV, ọ na-arụ ụlọ dị dangerous. Ịbata n'ime ụlọ, the interior alone will worth more than 1 billion naira. Mana nwa dibịa ka ọ bụ. Nwa dibịa apụta na social media na-etu ọnụ na-agwa gị gara gwọba ọgwụ na ịgwọ ọgwụ dị mma. Si na ọya wa na ọ na-agwa udu akọ mmiri, na ọ na-agwa oke ite, na ọ na-agwa ipopo, na ọ na-agwa awele, na ndị ọzọ na-agbara oke ite ọsọ, na ọ ya na-agwa oke ite. Soludo si bụ nwa dibịa. Ihe ọsọ gị na-agwọ n'ọgwụ na a ga-akpọnata gị. And what he said is what he did. Now, the event took place no Mbando na Eziago. How many other native doctors? Mana atụrụ n'isu na ngwere niile makpu amarọ nke afọ na-arụ. How many other native doctors ka anyị ma n'ụdị ọnọdụ a? N'ụdị ọnọdụ a. How many other native doctors ka anyị ma n'ụdị ọnọdụ a? How many other native doctors ka anyị ma n'ụdị ọnọdụ a? N'other villages. I were 17 local governments in Enugu state. And if you ije ọkụ ka adịghị egbe mma. Ndị buru ebu na-achọ iji ụmụ ogbenye wee bukpọọ. You can imagine ebe mmadụ ga-apụta ogbuo mmadụ ibi ya ka o wee rigoro n'olu, ka o wee nọrọ on the top. Ya wa adịghị mma ịnwụ, mana ndị ọzọ dị mma ịnwụ. You can imagine that kind of thing. And people are missing, people are dying by the day. And they draw n'Enugu state asị gị n'udo dị na-eweli ife na-emenu. I remember one day I commented on a live broadcast Arinze Nnamani no SA on media, and people have been complaining videos a na-agba ya na social media steady, mana Facebook, Instagram, TikTok na udo adọkwa n'Enugu steeti. Ụzọ igbogo n'ike gabara nso ka ụmụ ụzọ a niile n'ihe ndị kidnappers na-eme. A na-agba ma vidio Fulani herdsmen, sikwa Fulani herdsmen asịrọ nọ ndị Fulani na-eme ihe ahụ, a na-atọ mmadụ aba ime ọfịa, and onye atọ ba ime ọfịa oshika ike ifu onye ahụ ọzọ egbe a na-aga n'enu, mana ndị polisi ndị amịkwụ n'ụzọ sọsọ ihe ha dị afta ị na-ana bụ ego. And I'm talking to the commissioner of police of Enugu state, and I want to now talk to the executive governor of Enugu state in the person of Dr. Barrister Peter Ndubisi Mbah. Let your 2 years in office bring joy in our lives. Let your 2 years in office bring a better change in the life of the people of Enugu state.
Enugu steeti na-ada kpata nkukute mmiri ọ dịkwa ka ọ na-anyị gba ọsọ nnukwu ọ na-anyị anọzina ọ dịkwa ka ọ na-anyị kwapụ because of the high rate of kidnapping, the high rate of killing, the high rate of assassination, the high rate of insecurity dị n'Enugu steeti. Ụmụafọ Enugu steeti dịkwa mbụ na-eti na mkpu ya. If you want Enugu state to be a place of tourism as you are preparing Enugu state to be a home where people will come and invest, you should look into insecurity. There is no security in Enugu state. The security in Enugu state is being interrupted. When I was speaking about this, Arin Zendamani told me that is the people that has agenda to spoil your government. Now the people now fight again, escalate where insecurity in Enugu state. Have you seen it now? Insecurity in Enugu state. As in Yenema Isia Enaka, Bomu did the Apokawanime government house. Impose your tax on them. How war tax? No most no mudibia na akwo tax. Umudibia na akwo tax. Kande egba na akọ egba egwu na akwo tax. Kande ogene na akwo tax. All this kande mmọnwụ na akwo tax. Kande igwe na akwo tax. Tax. Biko na na-arụrụ anyị ọrụ. Ọ dịkwa ka na-anara anyị ego ahụ eji arụrụ anyị ọrụ. Asị na-eme ọkwa obodo ụlatọgbu ụtọ ekwowu ekwo. Other governors a na-apụta ha bịa manipulate we the citizens ha na-achị, the promises ha na-achị with this tax levy of and whatever. Governor ebe ịrụrụ anyị ọrụ and ị na-anata allocation anyị jebeziri ebe, security vote anyị jebere ebe. The high rate of tax mere people dị dubious, ka government dị dubious, ka people a na-achị dị dubious. Onye buru ebugo ha na-eme kama ọrụ na-eru eri ga-akwụsị iri kama nke na-eribe kwụrụ ọnụ. Now have you seen it? How many native doctors in other villages came dey involved n'ụdị game and this kind of person were cliques, how were connections vote in and out of the state, how were connection gbaa gburugburu. Nwa dibịa nke a ji ahụ mmadụ agwọ ọgwụ, ji pasị mmadụ agwọ ọgwụ, chọọ pas ọ sịghị mba si jee na nke onye nke a na ịkwụ anụ ụgwọ na-ewe onye a ga-akpọ ga-ewetara ya pasị mmadụ na-ewe ka a ga-akpọ na a ga-eji mmadụ gwọ ewe ndị na-eje atụta mmadụ. Ha ka juru eju n'Enugu steeti, ha ka juru eju n'other states. Ha wee connection. You can see their club. I don't know what they call their club. They are full of they are drawing on their vex is full of skeleton, showing symbol of evil and danger. And do the name exist in Enugu state? Man, I were government, I were governor, I were CSO, number one citizen of Enugu state, but our CSO, commissioner of police, no, GOC, no, Udi high rate of insecurity, and these people name operate in Enugu state. Man, I am on phone car. He had a full general tax, and now Mudibia no more wine tax. In our poor masses, in and the Kakan and the boss riders tax. In the landlord tax, land levy ihena, or say an all area, a city board of internal revenue, got 200 something thousand, 300 something thousand, 400 something thousand. In our land owners, property land owners tax. Mana Nigerian in nwa dibia tax nwa dibia na mari yo na ari ma buru ororo no eto eno inacha ya tax no no eto anata my village ana agwa m na ma ndị no na container na abia nacha ha si na ụgwọ S1 ma asikwa ụgwọ tax asị ya na osiri ya eno onye no na container were obere container afia na shop ya na eru 100,000 naira inachi ya 30,000 naira. And how do you expect that person to come to ekposa afia a na-ekwu gọvanọ ya sufee ya n'oyibo suru oyibo gaa na side nke ọzọ si na were tax emere increase no proper tax ka ewe proper tax ewe proper government ewego. Enugu state has suffered for decades after the regime of Sullivan. Ewe dị ihe gburugburu mere anyị cha no sọsọ afụfụ ka anyị nọ na-ata you ebe Chineke si wee mee ka anyị kudo ume ị na-arụrụ anyị ọrụ, anyị na-afọ ọrụ ị na-arụrụ anyị mana iji tax na-anakwara anyị ọbụkọ dịkọ ka anyị nwa na-akwụ ụgwọ ọrụ anyị allocation anyị ejizi arụrụ anyị gịnị. Ọfọkwu ka anawa ndị nursery and primary tax, ọfọkwu ka anawa ndị secondary tax, ọfọkwu ka anawa students ma ndị university tax.
a kwesịrị ịbawa na villages, ekwesịrị iwe forest combing, ekwesịrị icheki ụmụ mba ndị ụlọ ahụ, ekwesịrị icheki Eziagụ as a whole, ekwesịrị ikombo ebe ahụ. There are more to that. Abanye na nka na-akpọ ugo akegbu ugwu ebe na-emeshọn chaba ebe ndị dibịa karị ama Igbo akegbu ugwu akpọ ugo niile bụ sọsọ dibịa, Nsụka niile bụ sọsọ dibịa, Agbaja niile bụ sọsọ dibịa, Oji River, Inyachi niile bụ sọsọ dibịa, Agbani niile, Amụri niile bụ sọsọ dibịa, Amagunze niile bụ sọsọ dibịa, Oruku niile bụ sọsọ dibịa. So how are we going to escape this? Iru ọkpara niile bụ sọsọ dibịa, mana ha na ha tax, mana ada echeki ya ndị dibịa ahụ na-eme. Look at onye si tọtarịa mmadụ, somebody na-eri ihe na-arị aba, a ga-eji wee gwọọ ya ọgwụ ka afịa wee na-aga, mmadụ anwụọ ka i wee dịrị ndụ, ka i wee rijuo afọ. Kịta a na-erezi mmadụ, a na-egbuzi mmadụ ka mmadụ ibe gị wee rie nri. Na ọgwụ ego a na-suspect during the early 70s, 80s, ndị gwọrọ ya ha afọ, aja ejụọ ndị niile gwọrọ ọgwụ ego ka arụ dị ha, ka family ha dị, ka ihu na anya dị ya. You will now see what they call karma and repercussion showing na the families. And I'm telling you that if we don't wake up now, maka ndị mmadụ na-atụ ụjọ ịgwa gọvanọ eziokwu, ha na-atụ ụjọ arrest, ha na-atụ ụjọ na ikwu okwu abịa kpọrọ gị. Who are you to talk to the government? Who are you to say that this and this is not happening? It's not being properly taken care of in Enugu State. Barrister Dr. Peter Ndubisi Mbah, you should wake up the way you waked up in asking of taxation. Begin to tax and query people. You don't know their movement. Strange money. And ndị a na-abịacha n'occasion. Simon to what spice, ndị a na-abịa n'occasion. Asị na ọnwa dibịa ha na-agha nnukwu ego. A na-agba nnukwu moto ruo agba ụlọ, mana ọ dibịa ka ọ na-eme. Dibịa niile bụzi dibịa na-agwọ for success. Look at what happened now. Onye ga-believe na ụdị ihe a dị n'Enugu a. God just decided to expose this, to tell you that you need to sit up na your government. You need to sit up. You need to buckle up. You need to wake up. Ọ bụrụ na ndị mere appoint na-asị gị na ihe dị mma, all the political office holders na-asị gị na ihe dị mma, na a na-eto gị na ị na-arụ ọrụ ọfụma, si ya na-asị gọvanọ, ọ bụrụ na ị ga-eji aka gị pụta ị na-aga ifo how many convoy na-eso gị, ifo security one na-eso gị, na-eso poor citizens. Our houses security one bụ ihe na ya, but mmadụ ama ngafe gị na gate government house ọfọ ịbata n'ime government house. The high rate of security itinyere ebe ahụ sikwota mee na urban areas and rural areas. Ka Enugu State eto ụtọ, you are planning for Enugu State to be a state of tourism, to be a home of where you attract investors. With all this news, how do you expect that people will come to invest? The international community will recognize Enugu State for a place of investment. Let us not deceive ourselves. Let us tell ourselves the truth that Enugu State is suffering insecurity. Enugu State is suffering insecurity. And if we want to achieve a better government, you should start now and start tackling insecurity. Because you are getting a security vote. In another security vote. And the security vote may increase. Allocation may increase. You make what tax. Now tax. You make what tax increase. So tax the security. Tax Commissioner of Police. Tax GOC. Tax these people to work, to go into the field, not in the police and on a street, now on a main road, now nego, a full tinted vehicle, ha park, they are manipulating young boys and young women. Once they see that you are with flashy car, they will park you and start interrogating you and see them transfer ego. And now embezzle people around. Poor masses can no longer live joyfully without interruptions of all these police people and all this unquestionable character they are patrolling on the road. Police are now adjudging driver's license, adjudging particulars. With Anya go because on the face, poor mass is in the face. He's also a poor massy, a poor mass person.
And Governor, now saying that it's well. I reported this to Arrays and Naman, the SA on media. He told me that all is well. None actually may be government again. Now, Nunke, the Nezia Gomombadundo, on the Chori may be government again, or we Jereba, or we for Utanya, or what the thing now flying on social media, Benine. So, Governor, Teteno Nolan, I'd go him show now, like in our here. Tetenora. Before Enugu State, your money in more money in Naro, you make a man from the Gabia, establish here. Or just an empty structure. Please, you should do something about it.